Unam arale. Unam akenekwa m ekonome. Ọ bụ ife ndị na-aga n'anya ya. N'ewu Igbo. Afọ m ezi ọyị m ezi nwanne emesi ọfọ. Ekene m ya. Nwanne m happy weekend kwa. Kee ka o si. So mgbe awa nwaanyị na-eti mkpu na my phone. Non ti fa male? Ọkwa ịmalụ na onye fụ mmadụ wee kwube igwe aka ife na-eme na anyị yuzuru na wifi ka nzu ike. Onye fụlụ iwe kwube o nwere ife ọ na-edi so onye fụlụ ikwube chọọ ka itinyeli ya ọnụ. Ntị adịkwa ka nkọwalụ gị. Onye fụ gị kpọọ gị chisaba ma kwupụtebe okwu ọ chọrọ ka etinyeli ya ọnụ. Mụ na gị na-enwe okwu kama anyị ga na-anụ ọgụ ntụgharịa si onye na-agafe ya chikwa onye awọni na m ga-emelụkwa onye arụ, nna chikwa onye awọni m ga-emelụ onye arụ. Ife nnidi oge ahụ ka esi m na m ka ma ọ daa nna aka ife na-eme iyetego ka ị bịa doziela anyị na ike okwu adịrọ m ọ ife ọpụta. So onye fụ ukwube chọọ ka itinyeli ya ọnụ. Onye ekwunwu ya si ya onye iri gị oge a ife ebubugodu celeb ebe ị na-eme gị taa onye na-abịa ebe mmadụ ebu ọ na-ebulu dị amata ahụ ọbịa ebe ahụ ị na-echi aka ọsaịdị ya onye ọsọ na unu kwesịrị iji nwaanyị setụl ọdịstin ọ na-awakwa awa. Onye nke ahụ ọ dịgodu neutral. You started it, you must also finish it. N'ewu Igbo eze ụmụ iyo orimili dọla. As e dey unu anya unu ga-afụ na onye anyị bịara idiskọs n'anyasị ya bụ nwa amadi a na-akpọ Osonna. Ya bụ nwa gọvanọ anyị, gọvanọ Anambra steeti. Ụgbana Martin Obi ekene m Martins okay from CJ Ugbo Kingdom. Sorry, on the TikTok I'm not battle with you. So I just want to get them online, please. What the fuck is wrong with you? I have no choice at this stage. I know. We have received life. That again. Shut up. I'm on with this show, not you.
Stop stealing my show, my man. But it's not gonna happen ever. Nay. You can't steal my show. Osonna nwa Soludo. Ka anyị bịalụ ka anyị malụ ụdị ndụ ọ na-ebi. Enwelụ gọvanọ, a na-enwekwa ọfisi first lady. So o gosiri na ife a family business. Mgbe ụfọdụ ịnene ụmụ gọvanọs a, ị ga-afụ na onwe some privileges fa na-enye. Okay. So anyị anachighatago n'uju. Osisi pụtala ife adịghị egbo ụgbọ. Onye a na-ekili ekili adịrọ mma ikpo ntu. Onye a ga-eji efi wee kwa. Ọ dịrọ mma ka asị lekere ewuli ya. Nna m dịka nna agwa anyị, enwelụ gọvanọ, enwelụ office of the first lady. So nwa ya nwoke kwesịrị ịbụ an influence to the youth. Onye ọbụla bụ gọvanọ, onye ọbụla bụ igwe, onye ọbụla na-represent anyị, even the chairman of the local government, mayor. Nna o nwere ife niile ịkọlụ into ka m kwuo ya ife nji ekwu ya bụ na Soludo bụ onye nkụzi ka ọ bụ. He's a teacher. So no mechara jee ọlụ Central Bank. Lụcha ọlụ Central, from time ọ bịagodo ọlụ Central Bank, anya adịghị ya n'arụ. Because as at that time ọ nọ na Central Bank, ife Soludo bụ uncle. Ọ bụrụ uncle, anọtụ onye ọbụla bụ onye Igbo na-eme business as he dey those days. Oge ndị Igbo na-efesi hard times na Nigeria. Yetego oge ife kuchiri ndị Igbo nyanwa nọdị a. And oge a ka banks na-akụchikọ ego ndị mmadụ, anọkọta si na all states adachie n'ego ndị mmadụ, anọkọta akpọ afa bankị nke Oceanic Bank, a na-akpọsi afa, a na-adachikọ ego ndị mmadụ. Ụmụ Igbo a na-agba loss. N'oge a ife anyị mere, ife anyị na-echetakwa bụ based on etu ọ dị na 20 pounds after Biafra war. Ka m nweta mmiri o. Yetego banks a na-eme. So through yanwa mgbe ahụ bịa tinye mwefe recapitalization, o nwere capacity wee tinye ya. Every bank ga-enwegodo na reserve, ọ ga-enwe up to 25 billion mgbe ahụ. So era abịa ga olu oge a ife abịa ma anyị na-afụta Soludo hoping na ife niile ga-balance. Mana Soludo mesịpụta dị ya, Nigeria wahala karịa. Now ọ bịa bụrụ gọvanọ, aka ọnkụ apụbaghị ya n'arụ. Ife ọ na-abụzi kịta bụ ọnkụ. Ka nkọwa anya ọfụma ebe ọbụla ị nọ na-awọchị m. Ọmụnwa ka a na-akpọ Dawe Igbo eze ụmụ Igbo, tielu m $1 million ka o wee zuo oke. Ọnkụ bụ nwanne dadi anyị, mana ọ dị younger one, o nwere ike bụ younger brother ya ma youngest fa. Anyị na-akpọ ya ọnkụ. Nke a dị too closer to us compared to Yetago. Ịgbagota to 55, 57. Ịba ego na uncle. Okay, they go responsible. You don't spend his ego anyhow. And ndị a ga-akpọ uncle. No, fano, ndị akpọkwa uncle no. Ọ ka isi gbasapụ aka an age no. A na-achọta uncle, a na-achọta uncle. Onweghị onye isi dị mma na-asị na ya na-eje na ya na-achọga uncle ya. Ọ na-achọga ya nọ ya kpọghị ya apụ apụ. Onwe ndị ga-afụ ya na ya nọ bụ set gị gịnị ka ya emekọ nwa ife ụdị ebe a adịrọ nụ. Ọ kama ọ bụ ndị na-enetughị anya, ndị na-afụta gị na ya nwee dị, ọ ndị a bụ uncle.
so nwokere ihe na-eji ndị ọnkụl eme ife anyị niile bụ ndị ọnkụ ya saachị ya ọchị ya akwa nke sụọla saachịtagodi ya ego ọja mụ ụlọ ebe nna aṅụ mmanya ọsịsị wetara ụnụ mmanya nke a ka na-akpọ ọnkụ ana onye ọbụla like associate with ọnkụ otu ọzọ nna nọ na ka ọzọ nna mama ihe a na-akpọ ya ihe ọ bụ tomeni ụmụazị be anyị bụ ọnkụ onye ruru 25 years abụzikwa ụmụazị makwa bụ 25 onye ọbụla amụrụ n'ụwa ruru 25 nna m ọwụzi ụmụazị 25 na-anụ nwaanyị 25 na-ebi family 25 na-abụ bilonia 25 makwa 25 onye graji go ebe men na-anọgodo na ye 1 sef ọnọdụ echenjie na what are you nwanne mama kwi na-efili ya efe dị mma wee bụ na nwa Soludo ọnọdụ anyị fụrụ ya na pikcha ụbọchị a ọ dịrọ m nwa obi mma personally iyotego ana m ayị ala mana ala gị karịa my own mụnwa ga-ekwestion kwa dị mgbe nọzikwa nso iyotego anyị nwa bụ anụmanụ ji eze ali enu anyị gbara isi na-enu inu ọ ka ọ dị mfu onye alị ya nke m ana m anachigodo azụ pịka ọnya ka mma ma onye ọka ya nachieta ka iya iyo ọgwụ ụgbọ ọbụla ịba ịgba anụ ụgbọ abịrịwa ka ịba ụgbọ na anụ ụgbọ na-abịrịwa ụgbọ ebulu nwunye nna abịrịwa ụgbọ onwe ebe mmadụ na-esi nwunye elu ama na ịbaga ụgbọ abịrịwa na nwa ezife metere ya so a ka na-ene nwa Soludo anya onye a bụ onye nọkọta at some time ago bido na-eke akpa ụmụ nwanyị a na-akpa ụmụ nwanyị ọ na-eko imepe dị akpa ị ga-afụ ya kombugodo to start with ị ga-afụ ya lip gloss ị ga-afụzi ya ọ na-adịkwa nka baby oil ọ na-adị ya mgbe ụfọdụ iyetego na dị akpa a na-adị egwu dị akpa adịgodo woged nna dịka a na-achọ question godo nna ka nke bụkwa n'iko akpa this guy the guy si na ọ na-akọrọ onwe na dị more na-akọ dị more na-eme ya dị more important na onye ọbụla need ibi free life a na-ekwu ọ na-emekọta na ị na-akọkwa akụkọ gọvanọ na ya nke a bụ nna ya na-ebi ụwa ya na ya nwekwa life nke anyị eche na egwuregwu this guy drag ya mpịa seriously before ụwa niile papi esoro ya na-eme big flex me and you know big flex you know nene uncle ne uncle ike agwụ baby never let's go I would ever let's go na ọzọ nna iwe wee gị n'afọ m amakachi ya ọzọ nna kụ n'egwu bụ ala heri ọzọ nna egwu ga-agbakwa kama na ọ na-ejeje ije were aka ndị ọcha na-eme isi ọzọ nna bụ ka esi eme ya akaba anyị ga-agbagote 70% ke na-ebu ije were nke 70% ị ga-adawo fuli ị ga-ada nke a nna gị win kwere election ọkwa based on ife yetego position etu esi debesi Anambra side ya ma emekwuo ife so ọ bụrụ na mpago bụ popular choice since ya mpago baldia Soludo since ọba na ọchịchị ibiri abịa ọka ị n'obodo ibe ịdafụ ya na ịnatanugo ebe a ya fụ n'ụzọ ịkpagharịa na steeti nna gị na-achị o gosi na nna gị amara ihe ọ na-eme I dey tell you so ọ bụrụ na ọ ka abịa tụọ akwụkwọ nọma kịta
onye ọbụla debegoro pawa ya nna ga ya mmụọ sef contest ya ga-esi mpaghị mma win ya Soludo ife abụọkwa na a na-ekwu nke a mụọ na-agwa gị maka chi ọ bụrụ na otu ị nọ na n'iya ekwe saịnụ akwụkwọ sị na onye anụnwa ọ nọ na political party na na-eme endorse ya stand ya for elections ka eme si bụ na ballot box si mere anything si gụọ ya ọnụ in fact si mee ya na Skype ebe ya afụna m ya aga m ewin with margin wide margin so ka nna agwa gị nna agwa gị ife Igbo bụ uncle now so anyị na-ene uncle anyị na-agwa ya so many things ọ kwesịrị na-eme ọ na-eme ya onwe ka nwoke ya esi nọkọta ure kombuti na pocket ọ ga ife abụ asụ onye nkụzi bụ nke na-akụziri ụmụazị nwoke ya eburu kombu maka gịnịzi ife ọbụla nwekwa limit oburu kombu na akpa arapịa ọjọọ nọrọ no abroad ọ nọkwa be anyị as a state mmadụ dị proud of. You are from this state and you want to be the governor of this state. Ogosi na love of the state truly. For that, I na family who ya nọ here. Una na agwa na ya okwu na agba ya update steady na. Ọkwa ife kpọtala. Ọkwa ife ji tụnya lo. Government nke ga ịchọ ọdụ criticism. Otu ihe nọ na. Otu ihe nọ. One thing dị sure bụ that na. Isi ka iwepụta time gagharịa jụọ ndị mmadụ ajụjụ. Ị ga-afụ na o nwere a very vital place ịdalụ in the area of communication ịdaka and ife abụ ife m ga-eme ma ọ bụrụ na m nọ na gọọmenti ọ ga every week a ga-ewepụta one day a ga na-enwe public interaction call in ị ga-akọlụ in take as much as possible na live broadcast na-enye ndị mmadụ update na nke anyị accomplish this week na nke anyị mere this week na nke anyị mere this week na nke anyị mere this week because if abụ ego onye ọbụla na-akwụ tax onye ọbụla dị entitled to know efu nke na-eme na side ụmụanyị na Ebonyi steeti mapụta sị na ha na-protest ọ brain ndị anyị ncha na-emekọsi ihe ị na-protest na mmadụ no disrespect onye a because na ọ jụrụ ya ajụ ọ gị ka ajụrụ ọ bụ na ajụọ ya ajụ na ọ zata n'ihe ọnụ ya hapụ ihe sentiment ya be anyị ọrụ bichi ya ka ọ ya bụ ihe ebukwu ya bubata ya na be anyị ọ dịgo adị bụrụ ọdịgo ọ ma ndị na-ebe akwa na ha si nye ha Biafra na ihe niile ga-adị mma ya ihe itigoro deep into our system ebe mmadụ ka n'obi jee nọ n'okpoko na-akụchi mmanya odoghị anyị na-ịṅụọ ya echi kidney ga nwụọ onye ọbụla gbara ya nkịtị ọ na-eme obodo ike gwụrụ anọ the same people ga-erezi ego were ya sponsor somebody onye a ejebe anyị na gọọmenti rapụ mụ na onye a ka anyị mee election ka m gosi ya ihe bụ gọvanance mchịsị abụ na ndị a eje steji protest na Abuja na-achọrọ ka m gaa third term a ga-eje Abuja jee mee protest si na mụnwa ga-eje third term maka na amamife m ga-eme ọ bụrụ idenbe anyị ka ọ dị owe ofukpuru flyover dị na Anambra steeti afọ anụ flyover na Anambra ọ bụ na efuru ebe ọ dị kọwalụ m o nwere ebe ọ dị efu na Ọka abụrụ flyover mgbe nke a abụrụ ya osokwu na flyover nwa nya agụba flyover agụ ihe o ka anyị ma na-ejikwa ka anyị ma na-eji yetego mana anyị na-ene anya ka ndị bata abata gosizie na Dave ụmụanyị ọ lụgide briji lụgide flyover dị a lụọ agụgide ọ na-agụta 23 ka anyị si na-akpụsalụ gọọmenti abụkwa gọọmenti mmadụ ga-asị na ya dị proud of mụnwa na-agwa gị ya onye anyị na-ene anya ga-abụ role model ife anyị niile ife eji wee bịa kpụrụsịa ndị a kpụrụ na Anambra steeti oge anụ ọkwa because of ada agbanyeta ana ihe ọbụla mmadụ na-eme na Anambra onye ahụ kwesịrị ka ehodo ya accountable
onye nwee moto na Anambra amarago n'oji gọọmenti ụgwọ o nwere ha na-akpọ tax a na-anara gị ya nwa obere ha na-eri nke a like gị bịa renew akwụkwọ every year je renew akwụkwọ ha na-anara gị ego anyị ghọtasị all these things na-eke osi ọ bụrụ na anyị na-akwụ ya si na-akọwala anyị nekwa ebe ejedebere nwa onye a na-ekwu ife a ewee bụ na ọ na-ebi ndụ a na-asị ndị na-ebizi ndị nọkịta n'ọkwa kafa si eme ekwutekwara anya asị n'ọkafa si eme kwa ọgụrụ akwụkwọ n'obodo oyibo n'ọkafa si eme ifu n'obodo oyibo adịrọ mma mmadụ ịkpọga nwa ya di ya gekwa ntị ọfụma obodo oyibo adịrọ mma ka ịzụọ nwa gị di ya fọ nna ya ukwu Soludo kpọrọ nwa ya jedebe ebe ka ọ gụọ akwụkwọ anyị eluzuchaghị ya n'oge mbụ our own form of education bụ mmadụ ije boy nwaanyị na-eje ọzụzụ nwoke na-eje boy ije enye gị tọrọ education so onwe ha nwoke nwere ego na-ekwe ka nwa ya nọrọ ndị ahịa ife onye ọbụla ji ego ọ na-akpọrọ nwa ya nwoke kpọnye somebody si ha azụọrọ ya nwa so ya nwa amaala ka iji aka ya wee train ya because ọ ga na-epe ete ya na-eme yona a na-azụ mmadụ zụpụta ya o finishizie gbachaa abụọ ya enyekwuo ya one more dị ya a confirm o wee setara ya up a small business na watchizi ya closely omebe ọfụma ka ịkwa wiri ego onye anyị na-enegara anya ị na-enediga ya anya ọ na-ebi ndụ ị na-eme ụmụ ihe a ọ bụrụ na ịkpọrọ nwa gị bịa na Naịjirịa ọ gụọ praịmarị skuul na-egekwa ntị asonye n'obodo oyibo ịnọ nwa gị toruo ịba praịmarị skuul ma ọ kpanata ya na obido na praịmarị 4 or praịmarị 3 ọ gụọ praịmarị 3 gụọ 4 gụọ 5 graduate ya o nwere a lot of friends ọ by secondary school here ọgụba secondary gụsịa you can never take it away from nyanwa ma ịkpọrọzi ya naba obodo oyibo so oje mee masters ya ka anyị ya wee ruo ụlọ otherwise otu ebe ni omenwe friends here mgbe ọbụla ọ bata ebe a onwe anụ friends o nwere so arụ ya na-agbakasị ọ na-apụ apụ and iluzu gị ya be that because oge bi ndụ ya niile that side ihe ọbụla ịgbanịtara ebe a baa dadach ego nwee izopụta ị na-efilu n'ọka iwee na ụmụazị anyị echi ndị na-akọrọ ada aghọta ife na-akọ ife kaba mkpa bụ ka e buru jita nọrọ n'akụkụ ụzọ na-eme ma na-atụsịrị ya coins a na-atụri ebe a ọwụ tụrụ karịa ego anyị na-achị isi Naijiria bute apụtara akwụkwọ ego ihe so ọ bụ the disadvantage dị na that side anọ ya ka ịhụ onye nkụzi na-achị anyị na-esiri anya feel comfortable ka nwa ya nwoke nọ ebe ahụ nwa ya nwoke ọ na-anọ ebe a gịnị ka ịchọ ka ọ mụta kedu ife ịchọ ka ọ mụta gịnị ka ọ na-agụdị ya ọ gụsịa ihe ahụ ọ bịazie practice ya na be ya ọkwụ ya kwa ọgụbụ ya ebe ahụ gụsịa ọ bịazie practice ya na ọ bụgodo almost an alien onye ọbụla gara achị anyị ya na family ya kwesịrị ịnọ na be ya ka ha bụrụ example n'obodo ha na-achị na ha dị proud of it. You can't take your nwa jedebe ya na abroad ọ na-ebi ndụ anyị nwere isi gịnị ya nọrọ dị ya ọ ga-eme gị ị na-agba oke speed oge ọbụla ijebe ihe ka ịfụ nwa gị maka ọnwa gị n'idiri ya onye nkụzi ya nwekwa ka ọ dị ihe atụne ya bụ okwu tụne dị okwu ọfụma o nwekwa ebe anyị mee mistake correct anyị iyetago okay, I have from your comments. I'm gonna come on down. I got your queer, I got you off.
ị ga-abụ onye na-amara ihe ma iwere Biafra na rapịa ejiri aka ọnụ forget it. Ebe ebere na-abụrụ Biafra anụ uche m ka m ga-ekwu ebe abụrụ m onye Biafra. If you don't know, abụ m onye Igbo. So abụrụ na ịbụ onye Igbo ruo Biafra, that one concern you. Iclaim bego dual citizenship nwebekwa the country nwe. Iclaim bego dual citizenship ịbụ Igbo bụrụkwa Biafra. So ihe kpo double identity criminal onye ohi ma bụ onye Igbo. Amami na ghọta na abụ m onye Igbo. So ebe a bụrụkwa ebe a na-abịa ya ka m kọgheri na-enweta Biafra ka anyị nụkwu ihe ahụ. A na-eji ife ị na-eme wee maalụ gị atụ ọ bụghị were ya nwa atụ n'ụwa ọgụ ama amazi atụ ọ ife ị na-eme ka eji wee maa atụ. So idulu nwa gị a rapịa ebe ya o nwere ndị ya na ya na-adị anọghalịsị ọ na-akụ egwu a na-ekwesị ịma life musician. Nna anyị ukwu bụ nke nwe okwuta panel bụ papa Charlie Boy mfụnọ George ka ọ bụ mana ịgbana nwa ya nwoke chuzuru ịkụ egwu ebe a na-agba bụ early 80s 81 82 83 84 85 Charlie Boy akụbago egwu and egwu ya abụrụ egwu ya bụ ebe a na-agbacha ọtọ ma ịmago inekwuo ya nwa ya na-arụ efu na arụ gwụrụ agwụ eji pin gbarisichaa ya ihe niile stil ojenu nwaanyị rụtakwa nwa ghọtali ọfụma mana onwe ya dị ya nwa nwegodu show Charlie Boy show mgbe ka ị afụkwa celebrities that year onye a bụ nnukwu mmadụ mana before then a na-afụ ya as akalogori just like that. So anụ nwere ka esi afụ ndị na-akụ egwu ha na-abụkarị popular choice to lead ọ na-abụkarị lend the voice fa or if ya na-afụta fa. So now you with who you are as onye nkụzi ebu anyị na-ene anya na-enegodu dị gaa anya ọ na-ediscourage kwa anyị ka m na-agwa even brotherhood adịrọ happy over that your son. Mba brotherhood adịrọ happy ọ na-agba egwu ọfụma ụmụ iyo nwee ka anyị si nọlụ. We need to talk to ụmụ iyo ibe anyị ga-agwa ya ọ bụ na ọ nọ full age grade ka anyị nọ anyị ga-erigi ya onye anyị na-akpụ ya efi every month oluguli anyị aba anọ ya n'ebe abụrọ ka anyị si eme. Anyị bụ ndị Igbo ebe bụ na oke ka anyị esi wee nọrọ mmadụ na-esi mmụọ na-eme ife kokoroko ọ dị life a ka ndị kokoroko chọrọ ka anyị na-ebi enweghị ezi discipline enweghị ezi moral ifugo ife o ji agha adị mma ka onye ọbụla nọrọ n'ofu pati ya ebe anyị na ọkụkọ nsisi rapụsisi ka ọkụkọ anwụọ ka onye ọbụla rie ke anyị taa ya ka anyị chụ ihe ọzọ ọ bụrụ ebiri anyị were na anyị bụkwanụ anyị buru ibu baa ụba. Anambra na-anwụ anyị kpọ anyị ọkụkọ anyị ncha niile ji akwaba akwa na ka anyị esi wee kposa rapụ na ọkụkọ ka ọ nwụrụ rapụ ya anyị chọọ ife ọzọ asị mba na the result etu akụnụ si chọọ ka atọ ọnụ Anambra to because ọ ife ndị mmadụ fụrụ n'anya ka ha na-ebilive ife ha fụrụ n'anya ka ha na-ekweta na ya ife ha fụrụ n'anya na-emefe ntais fafụbego onye ebe ọ na-eme big flex na-enye oyisisi akwa ebe ọ ka n'obi yipụ akwa mana sometime ago na Ọnịcha a na-achọ ụmụazị na-eyiri ọbara ka ife na di adịbatu one sided. Even House of Assembly members na anụsị ife a nne fancha nọsi ọ na-eme ọ bụrụ na ụnụ pass the law ọ bụrụ na homemade law na any girl na-eyiri ọbara sị kpụta ya a na-akpụkọ ndị mmadụ ka how much more nwa onye isi ala gbara yipụ efe na-ese foto na-eme aka na-eme nwa osote nwa gọvanọ eburu akpa ụmụ nwaanyị buru kombu
mgbe ọbụla oje na ise foto nọgo na otu usoro osi gbago na-edisplay. O nwere ebe ọ na-atụji aka a na-achọ ka ọ bụrụ anyị nwa ga-ekwu ya. Owu onye na-ada afụ ụzọ o mere na ndị mmadụ jee na comment section ife ndị mmadụ kwugo about Ọzọnna. Ụfọdụ ga-apụtakwasị gị ọ gbasara gị wee si onye a mụtanụ nke dị ka ọsị gị Chukwu ekwekwana ihe ka ezi onye a na-aga gị ya. Nke a bụ na hụ ki dele giwa na baba fiputa ngida na yisabi enwere ife fọn na watonyo onye ahụ anyị na-ene anya o nwere ka o si eme. Nke hụrụ nna na-echeki ya na-echeki ya. Ọ na-abụ nna mụta nwa ọ nakọta nwa ọ ghọtaghị ihe na-eme, o nwere ebe ọ ga-ese ndị ya na o nwere chọọ ka notice ihe o nwere ka ihe esi nekarịa nwa gị anya ịghọta ihe nwa a na-aghọ enwụrụ ya tinye ya somewhere na-amonitozi ya. Anyị na-ene nwa gọvanọ anyị anya like play ife a na-apụ na gia like play ife a na-agbagote. Oge nnọma na onwe ife a ga-emeti ya bụ oge mfụ nna anyị ukwu nya fada ọ ya bụ ya nna gboo na a na-emekwa ife gọvanọ politiks ya na enwekwa ihe fada ji bụrụ fada. O nwere ife ga-eme like this, fada take go to side as a father before take be side as the president ma governor ma anything. Eho gọvanọ anyị masị na ndị ọmacha njakịrị ga-anwe ya njakịrị. Anyway, ịgbara mgbe ụfọdụ ihe ọbụla na-eme n'ụwa n'osi n'ọbara. O nwere oge m fụrụ Soludo o jeje soro ụmụ nwaanyị na-agba egwu. Nwekwa nke bụ na mgbe anyị fụrụ ya na jim ọ na-eme jim o mesịa jim etu esi agbado egwu ya na-agbachi egwu ka nwaanyị a na-enekwu ya anya mana ịmago onye ga-ekwu ọnabịa ka anyị na-enekwazi nwa ya nwoke anya. Nwa ya nwoke a na-emezi ka anyị ghọta na ọ na-adị more comfortable in the company of ụmụ nwaanyị. Ana anyị maalụ mgbe nwoke dịbara comfortable with ụmụ nwaanyị anyị amaghị ibe ọ fadịba too comfortable with you. Ịsụbaga asụba ụmụ nwaanyị nwere asụ, they have their own language. Yotego to them hook up abụọkwa efe etu isi afịa ọbụkwa mmehie. For them ajọsụ afọ ya bụ hook up ọ na-atọfụ ụtọ nya onye ọbụla na-eme ya ọ hook up ajọsụ kpọọ ya afa nọ na ụfọdụ bịa tizie ego too much ọkalizie. Hook up bụ na o nwere ife dị iche na gị na chewe nwere ike ije home service anya nwere ịmago ọ ya bụ hook up nya ka anyị fụ a na-abịa kpọ okwu afa nya ndị chọrọ ịdị direct ọnya bụ ndị hook up achawo na aghọrị onwe ya aghọrị. Mmụọ ndị hook up na-eme a anụ ekwutezikwa ya hook upians ke na-emezi na so onye ọbụla na-eme ya nwere ọfa ncha niile na-eme ya bụrụ ibe. So generation nọ na fafụli as a normal thing. Ama mere aghọta na iwọchị fụkwa na gọọmenti ada achụsighị ike which means they have come to stay. Chinefe a na-agbago a na-akali ife akali mmadụ ijezi ịgba achawo na ada agbazi achawo. O nwekwa ndị ka na ya the same way ị ga-esi fụkwa some people fa ka ji ife dịka iPhone, very like iPhone 6 or iPhone 7. You are saying a phone and now they go used to it. Welcome you go. I said they had to go used to. So it kind of many people do like that. But you know kind of they had them up one. No they did again. Nwanne m this boy anyị na-ekwu okwu ya abụrụ onye otu si afịa na mmadụ ga-ekwe ka nwa ya na-efoli ya except na ọ bụ nwa ọ mụtara na-emekwa ka nwa ada mma yọtago
ọ na-awọchikarị ya ka ọ na-ekili ya na-awọchikarị ya ka ọ na-ekili just ma ụma jụọ onye na-ekili ya kedu ife like ị na-egwu a na me and you is a big flex me and you is a big flex you and me is a big flex me and you is a flex you and me is a big ego egwu a ọkụ makwa m anyway ife niile anya na-agbago o nwere ike ọ bụrụ na o decide ka ya were aka ndị ọcha saịdị ahụ wee kụọ ya ka ọ karịkwa frens ya along makwa ndị na-efoli ya ọ ife mfu ome just mee ya like that mana mgbadata ya ọ gara afịa because o nwere ka egwu anyị na-akụ like icheta egwu ahụ ịbata otu menụ na-akụ ịbata otu ọnịcha menụ na-akụ n'otu asịrị taa mekue nke a nke eji wee mara anyị oyotego omenala nke anyị taa mekue oyotego jizọs ya ewa nke a bụ nke anyị iche so mgbe ọbụla ewepụrụ ya ị ga-enwe ezigbo shoda ka m na-agwago ife emegide je kpọta onye obodo kpọta eze gị ka amalibe a ga-eme egwu ụmụnna a na ebe onye obodo chena ibe otu ka a na ya na-agwa ya is a big flex big you and me is a big flex me and you is a big flex baby ego ị na-edekwa eze gị na onwe ya ife na-agụ eze gị mgbe akasị ya taa mekwe a disappoint ya eze gị eze gị emesizi memezi explain taa ọ gaghị explain taa isi ebe a jee UK ijebe ime ebe let go a na-amakwa na nna ikwu bubutekwa acha based on na na-epromote egwu big flex eze gị emesi enwere m ajụjụ asọ ihe na ya nọgoro ama ma ọ na-ekwu ikwe ka nwa mmadụ ọ narị echetakwa ọnọdụ youths nọ na be anyị ịghọtara ma ọ na-eti ikwu ya anya ebe na se musician ka nna ya tinye ego na music industry makwa na entertainment industry ka e boostuo ya na be anyị ka e nwee ike groom ndị ọfụ aka some people nwekwa access under subsidized atmosphere fa nwe access to those things fa na enwere ike inwe access to develop more ọ gị nwa ya gwa nna gị ma ọ na-agụghị agụ nna ka etinye odefa at least ịbata ebe ịbaa na studio wute ofu onye ọ na-eme kolabo na mgbe m vezi gị ka ọ mma ma ọ na-akpatakwa ụdị nkata ọ na-echetakwa ụdị ife nwere ike ime introduce ka ebustuo moralụ ndị anụnwa ọ bụ competitions are now organized under youth sports whatever na the state ọ ife eji malụ ọ ife ekwesịrị ịfụ Seyi Tinubu bubutere iru onye ọbụla na-afụ ya asọmpi n'anya ya ọ bụ na ị na-ene anya na asọmpi be anyị nwere anyị mafada afụ ụzọ oge Tinubu a oge Seyi pụta ọ bụrụ na ị na-ene anya ị ga-afụ ị ga-eji anya gị malụ onye nna-ekwu ọ malụ ndị nna-ekwu ị ga-afụ na o nwekwa mens ndị nke anyị kwa a na-enwekwa ya na ya n'iru ọrụ stedi ịmazi ife a na-eme opportunity nyanwa n'idili unu nwa n'idili ya etu a nwa gọvanọ nọ na anyị n'idili o n'idili anyị obere azụ ga-akpata obere azụ nnukwu azụ ga-akpata nnukwu nkụ obere azụ kpata obere nkụ ọ ka ọ dị so asị gọvanọ anyị ga-ebututuru gị aka mana anyị ekewezi na-efilu nwa gị na anyị na-efili ya a na-asaịn kọntraktị na a na-asaịn a na-eme ya eme onwe ihe gbatara ya n'isi kretie ya mmadụ nwere ike iji nwa ya wee build empire na wa
Wow. Na me na-achọzi this my attention too much. Ndị mmadụ ga-ama blọkụ ya blọkụ. Ndị mmadụ ga blọking ka m na-eme ya ka anyị rapụ ịnụ ọgụ ma ọ bụrụ onwe anyị aja. Gwa m blọkụ ka m zuo ike. Ị na-eme ki negative comments ya. Ana anya m ada like ode ife anwa. A ga na-enwe discipline. Onye kpata mmadụ kwuo okwu too much n'obodo anwụrụ ya tinye ya n'ime. Achọkwa ka mmadụ kwuo na ọya ka m na-agwa. O nwere onye ga-ekwu okwu too much anwụta ya debe ya somewhere ọ na-ezu ike. After life kwa ndị jesikwa je ezuo dị ike. O nwere ụfọdụ apụtago ụfọdụ akarọpụta. So otu onye nke ama ebe anwụ nwere ya na ejenti ya ka o zuo ike ka m zuo ike. Ọ ebe ndebele ya na. Ị ga-enesi amụma bụ ụmụ eze ụmụ iyo na-akọ akụkọ. Egwu ọzọ nna ko o nwere akaba anyị dị ya ka anyị ga-esi na-epromotu ife anyị. Tekino na-akụ egwu na-epromotu nke anyị. P-Square akụlụ egwu na-epromotu asụsụ Igbo steady. Yetego ọ bụzi Flavor amago na ife ọ bụ taa bụ Igbo mere anya. Yetego egwu niile ahụ egwu ya niile bụ hit track bụcha from ndị egwu be anyị ife dịbu adị before omenala like Kpokpoto na ndị otu ya. Ife a niile anyị nweburu enwe. Ya nwa bịa yuzu onye a gbagharịa anya take advantage ọba. So ime without Igbo. Ọ ka ya na-agwa gị na-eme ife a asị gọvanọ ekwesịrị ịbụ a staunch promoter of the tradition. Ihe abịa na-emere anyị ihe ụka bịara abịa is against our norms. Mba before ị banye n'ọfịs abụọ na-ebu a Christian ka ime nka no. Oga before you be a Christian ibugodo onye Igbo ma omenala anyị. If not you are not qualified. A na-eme ife oyibo obodo enwezi choice. Na ife ọ na-aghọtara anyị ka nwee choice. Onye akpata mgbe ụfọdụ people a na-ekwugasị okwu dị aṅa. People nwee choice. A ga-ekwu na ife anyị chọrọ. Otu a ọ dị na side this guy anyị na-ene anya ebe anyị ga-esi na benefit. Nọ ndị Igbo fụrụ ụzọ banyelu uche na even back in the days na school onye nna ya ji ego ma ọ na nna ya bụ politician nọ na school ị na-anyị fụna onwe some kind of guys na-efolo ya. Ọ na-enwe followers. Ana ka a na-esi onwe ihe na-apụta. O nwere ife ga-apụta kịta na asị na onwe one way house a chọrọ ikpochasị. So papi asị ya chọọ ụmụazị ya ka fa bịa ọkụ isigbu ya chọọ onye ga-abịa ka ekpochasị ime that way house na ọchọgịrị na ọjọọ ego ole ka ọ ya kwụ ka ya rụọ ya. Pịa asị ya jee cheki ya jee cheki. O nwere ike cheki asị na ife eji ekpochasị this place na ife niile ga-eme ebe a bụ 35 million. Echeki ya pịa asị ngwa 35 ya kpọọ ya bịa lụọ. Ọkwa ndị a niile na-esogharị ya n'azụ a ka o yebu ụzọ gbasịa ngwa kwadonu na ego ole mmenye unu. O nwere ike lụsịa dị ọlụ jirikwa 30 million. So ndị anụnwa nọ nso agbatana something which ordinarily ọ bụ na fa nọrọ close vaya enweta ulu ọ na-aba inwe uncle nọ n'ọchịchị because na uncle ga-amụtarịrị onye togo tobi uncle. Na-abịa ka anyị na-ene awa uncle anya gịnị na-emezi nekere ka uncle anyị si eme. We are not happy. Kedu etu a now anyị ga-achọ ka anyị malụ na m wee kwusịrị obie onye malife bụ uche ya kwue. Ị na-ene nwa Soludo anya kedu ebe ị na-afụ. Ọ bụrụ na ị chọrọ ịkọ ọlụ na anyị ga-enye gị nọmba ị ga-akpọ. Well, number if you want to call in, you make your contribution 0816. Abone na akpọ from outside. You bido na +234 816 778 7008. You can call this line to make your contributions. Can you tell about Ozonna Nwanna Yukwu Soludo?
the appearance, character, his lifestyle, and the career o choose. In admiration for it. Onye what able a role model? Is that the role model I chose? How beneficiary, can benefit I get with name such a person as a son to the governor of the state? I repeat the number 0816 778 7008. Okay. Yeah, I want a question. If he, if I'm on your if he's what's the difference? Ọ dị ka ọ nọrọ oge nkọwara ife dị iche na uncle na uncle. Ka nkọwa anya ọfụma ka iwe ghọta ife dị iche na uncle na uncle. Uncle bụ nwanne daddy. Yotago nwanne mpa ifa. Mana age ya ọ ka dị young. Nwere ike ọ bụ 25 years, nwere ike ịbụ 28, nwere ike ịbụ 32. Ọ ka bụ uncle based on activities ọ na-akụkwa ahụ. Ọ bụkwa na ọ bụrụ onye mmemme, uncle ya adịghị enwekwa isi o. Ma ụfọdụ anya iti uncle akpọ ha afa ba brother Jonah, before you know it, ewepụ brother a akpọ Jonah azụ ewe n'oge aba gwara ara Jonah abịa a na-erie na go ihe ejebe mmụọ je nọ 3 days. So ka na-agba kịta ka a na-akpọ uncle ka dị young. Ịbata na bie air fresher dị uncle na-enwe air fresher na bie. Uncle adịghị tinye nne uncle onwe ya ji pali ya emese. Uncle anọ n'ime akada mmụọ m na obu akwụkwọ na pen na-ede efu ebe ọ na-ese onye mbọ make sure ọ na-ese as nwa nwere good handwriting. Ihe ndị a na-ese na handwriting mgbe during their own time. Ihe a ya-ede achọbụ ya mma ifu ka esi ya ese ya ka jiri dị ka ndị ọcha ndị akọpigide ndị ọcha onwe ya na-akọpidoro asụsụ onye ọzọ ka mmadụ na-ewe ezi time na-achị ya mma. Nke ka ndị ọbụla ịmụtagoro ya nwanne idela ọya nwaanyị leta taa fuje mụba oyibo mụba amụcha akara amụcha idebịa mgbe a mmadụ na-ekwukwe n'okwu eyi di ede n'akwụkwọ isebịa secha ticha ya wee mapụta n'ike alịrị egbuo ọrụ eliki ticha ya were ya je gụba agụcha akpọpụta gị na klaasị gbagụ n'elu oche yipụghị dịka chukwu egbuo dade anyị agbagide gị ịtalị gbagụ 24 afọ ga-egwu ihe na skuul dịga yara egwu iwe ọya na-abịazi akwụkwọ. Mmadụ ife ebe a na-edesi so ịfụ ndị bụ uncle ha na-ewekwa aka ha jidechi ihe na skuulu mgbe a ka ọ bụrụ na ha bilọngụ a na-ede dete na-ede ya pịkọgide pịkọcha wit uncle bụ ndị a na-eyi gọgụ nke a bụ na ị na-ere anya mmadụ anya ebusi ọ ndị a bụ uncle ọ dị adịghị ọsịsọ. Mgbe ụfọdụ ha ji na ha na-enenite anya ụwa ha babago ha ukwu ayọ a na-agazi ije ọfụma. Ihe niile a na-ala na ugwu ka ọ na-emecha na ịlụ ahịa na vi na-elu 60 ibe ndị a o nwezi ihe frọgụ na enyochadala ya vi na-elu 60 years ibe ndị a jezi na mmadụ anya na-awa kpụrụkpụrụ na ọ bụrụ na idibu chọt bifo chukwu egbuola ị ga-adị ka nwa adaka. Ị ga-adịgo dị ka nwa adaka. Ọ ndị a bụ uncle ndị nwanne mpa na ejifa gbagotego ndị mụtagolu
nwa tonitego at least graduate go maka onye nke a graduate ife ọbụ ọnkụ ije na befa o nwere ụmụazị dịcha 8 years 9 years 6 years 10 years ụmụazị amụchakwa ihe a na-afụ onye abụ ọnkụ getego ọnkụ onwe mgbe oyi elue a na-ajụzi ya kee ọnkụ nke ha dekwe akpa afa a na-ajụzi ya maka a na-enwekarị enwe famili enwe ya ọnkụ hinne ana famili a na-atọ ụtọ ọ na-atọ ụtọ ọjije ọ bụ na ebe ya ọmọda si ị ga-ala ya ka ị na-adọnye iru ọ ka ọ dị ụdị na asụsụ lesọ na iwe a childhood ọ dịka ụgbọ ọgbara mgbu oge a na-agba dị egwu onye ọbụla enwezi ọnkụ igwere ọchai alele ibe iwoju bụ ọnkụ sorry anyị ghọta your plight we understand yeah sorry it hurts ndị nweche ọnkụ mgbe anyị ebe a na-eko onwe ke eje na saịdị ebe mmafa ọ bụrụ face cap ka eji nata okpu oyi ekpu ya n'eligre enubedre ọ bụrụ na ụgụ ka a daghachiri ya di ya okwu a 3 days ọpụba ya n'ọkpa ọmamasị achịchigati azụ echi ebe ọbụla ọ na-eji oyigodi ya na-echo off ihe ọbụla e nyere ya that moment so nwekwa polo dịgasị aṅa onye nọ n'ihe dịka 300 level ọ bata ọ ya enwere polo aghachi pasị na ya abụkwa star ịmasị Ronaldo onye goolu yipụ efe tụọ otu ya ka esi atụ ya nwere mgbe ijikọ ofu ịtụọ ya the person ọmarago na-esi ya were atọ ọnya anara ụga na-esikwe na dị akwa manụ gị nwere ike inwezigbo dị ọdụ etụọrịa ya si anụsokwa ka na-esi ka mpi abụkwa narị inwe ezigbo isi ịtụọrịa ọ na-atọ ụtọ ọghọrịa hey o yeyirigodi ya fes emeresi ya yipụta nene ya jiri nke a akwasakwa n'elu ya +1 ọnkụ before onye nọ final year o nwesi akwa o ji wee batacha onye dizi ka ọ dachisia out ka akwa ọfụ baa n'akpa ọ nataba otu ya bịa tụsịa ya onu ọnkụ ịbịa ije na room ya saịdị a ka ị ga-ala ka at least anya na-akụgodo egwu a na-akụ ụgbọ egwu rigodo on board ije na nke ọnkụ ya na-akụrụ alị Nwachukwu ma bụ onye abụọ mma n'obodo amụrụ mo aya ya aka ya na-agụ na nke ọnkụ ma ejezie na nke ọnkụ isi gbari taa bịa na-arụzi hidepeni mi ogaga hidepeni mi ogaga ịwa nke abụọ ọnkụ isi nkụka ihe dị na be anyị erika adị Igbo na-atọ gị ogo ihe arapụ jebe ịchụ ebe aghọta isi ya low down. So now this guy a na-ekwu na akọwasigo m ya this guy bụ ọnkụ ka ọ bụ anyị na-enye anya asọ ka efe omenwu o ruo oge ifloat godo ofu foundation o nwere ike iji wee na-reach out otu Anambra na-aga from school to school na-encourage fa yotago each local government nwe oge elu every local government organize ya each school weta 2 people each school 2 people 2 rep mgbe ihe niile a rep niile abịasịa ya nwee mefe adreesị enwere social media na agbaghị ya n'ebe adreesị onye ọbụla skuul ga-abịa represent onwe ụdịka a na-atọ ụtọ gwụ na okwu ya abalị unu ana unu ga-ege ya ize pride unu na-ese foto ahụ in years to come a ga-eme enlarge ọ ga-adị na skuul unu mbọsị ị ga-eme na-abịa aza ama mata ị na-echeta those years ọ ife ọ kwesịrị ime ọ bụla role model people a na-asị wow
a na-echeta ya nwa oge Babangida chi Mariam bụ nwunye ya onye float Association for Better Nigeria ka ebe a Better Life program o tiri ụmụ nwaanyị eji awe na-echeta ya nwunye Babangida first lady ya mere ya mgbe ahụ so o nwere ife mmadụ ga-eme introduce in his own time ndị mmadụ ga-eme appreciate because onye ọbụla abụrụ fools as a youth ihe niile anyị na-ekwu concerning ihe youth ya eme check ya the past administration kpọtalụ Obianọ kpọtalụ Zubi Michaels ọ bụ special advisor on I think entertainment and stuff all star ka eji eme ya mana kịta na nwa ga-abụrụgo star ọnya nwa kwesịrị ịnọ na forefront ọ mapụta bụgodo these young ones ọ na-ebunye fa confidence ọ bụrụ ife eji mara ya in his time na o mere ya because obido ya kịta obidogokwu ya o nwere ike echi anyị need anyị na certain position o jechitela anyị of course but ọ dịgo ka o si wee dị nkọbakọsi onye ga-eme ife ọ ga-eme kama na ọ na amaalụ within me that the lifestyle ọkwa na otu a ọ na-akọ ọlụba for mmadụ eju ajụ based on ndị Igbo anyị bụ ndị Igbo obodo niile nwechalụ dibịa na-ekocha mkpamkpa dị iche iche now this government bụrụ akwa oku bulu eke hit bulu onye eze Jizọs for how many months ndị a nọ ebe a so ife a na-ekwuzi bụ na n'okwu nọzi na court ọ bụ na ife okwu na-adịrọ na court so n'okwu dị na court and openly ka Soludo nọ na-agwa ndị ọba na ya ghọta ife a na-ekwu ife a na-ayị ya ka ha nchọ nọ na-esekpụrụ ana na-ayị ya ọsịba na ya ghọta ebe a na-eje ife mere ya bụrụ na onye nwa na-ekwuru sef based on okwu dị na court ya si ọnya ya bụ ya kwuo na ọ dị guilty ka e wee pardon ya mana ya nwere ike ọ bụrụ na ọ dịrọ guilty na ọ na-plead na ọ dịrọ guilty so ka enye ya the chance enye court chance ka court nwee ike kpebie the thing kama na anyị na-ekwuzi bụ si speed up the process so that the trial date ga-adị closer ka enwee ike ifinish the case on time. I don't know malụ na ndị a na-akpọrọ afa I think it was in March or February ka eme fancha niile arrest by Operation Udogachi and Agụna Chamber combined bịa pick these people n'aba Ọka and then eke hit n'ọdị ya nwunye ya mụọ nwa ejima kwa ebu aka ịtọ ka ọmụ so to the point that the lady had to cry out to people who need the help. The husband anọrọ here so mana since how many months anyị na-eke esi apịtọ dị ikpe na-ekpe achọghị ekpe dị ikpe otu a ka kọtụ si ekpe ikpe ọ bụla etu a kedu ibe kọtụ na-achọ ime ka anyị malụ na fa dị competent and efficient or reliable ofu mkpụrụ keesi na-eriju afọ ọ bụrụ na ndị anụnwa dị involved na ihe a na-eme ka ihe a na-eme secret trial si na-agbanye ya n'ọkụ Nnamdi Kanu ebidokwara n'afọ ya Nnamdi Kanu bịakwa kọtụ o nwere ndị nwekwa to isekwa vidio dị ya nke onye a si na-ebupụta ya ka anyị na-anụ ife jọji anyị na-ekwu high profile case like ihe anụnwa a na-achaji ndị a wit ọ kwesịrị na a ga na-afụ ya ka anyị mara ma defense ọ dị weak ka defense ọ dị oke enwe ebe a ga-ele ndị support anyị nye support because ife a bụ farm against the state dị comfortable onwe onye eji onwe onye a na-alụ passport steeti dị oke onwe onye na-challenge ya even the taxation further affected in any way ichefu onwe ndị na-etinye na ha chi ị na-emebe ka ha feel okay for the guilty when they are not guilty then kpee dị ikpe na kpee ya find ya guilty ọkwa na set him free a na-apịtọpụ ihe a na-apịtọ ọ dị appalling now since emechara na agwa na dibịa agwụna na Anambra steeti ndị dibịa ndị ọzọ gịnị mezi nwaanyị eji wee hapụzi ya so ọ bụzie na wezie na gọọmenti ji tip off through their intelligence gatherings
achọpụta na these people were key target. ọ bụrụ na fa mere such underground check wee chọpụta na ndị a truly mere vidio na for many reason why ife a ga-eji wee na-adịrị agọ dịka gọọmenti ọ na-atụfu ụjọ mbụlọ magistrate kesi amụnwa ga-edecide ga-6 ọ bụrụ na eje nga ijebe nga ozugbo eje gụbara gị ọnụ ọ bụrụ na ma hapụ nga ije gbado anya n'ihe na-eme ọ bụ ịkpụrụ mmadụ idebia ebe ọ dịzie ka ife a dị politically motivated ife a nwa mmadụ ụmụ mmadụ oke akwa ụkọ dị amany years ọzọ nọ dị amany years ọzọ nna dị free na-agba egwu na-eme level ego ejide mpa mmadụ ebe a jide ndị ebe convict efe na ọ bụ na ịma ọ bụ na inwe case strong case against these people onye eze Jizọs emere ya kidnapping ozugbo ebuchara onye eze Jizọs after a while oge ọ pụta onye eze Jizọs a na-akọwa na ya ga-ekwu mana ọ ka ya fụchagodu gọvanọ onye eze Jizọs gwa ife na-eme na ya ga-ekwu na ya ga-afụgodu gọvanọ anyị nọ n'enyi olikie na okomisi that is oge ya nwaanyị dị involved okay na ọ bụgodu na ọ dịrọ involved kama na that place adọba afa na ọfụnugo nwaanyị ya na enweghị mbọsị ya welitere isi for the woman onye agbazi mbọ ka ọfụ gọvanọ n'enu ya ka ha nọzi eburu ya ndị udo gachi eburu ya udo gachi ebuzi ya ọnọdụ ebe a na-afụ ya na kọt ala mgbe ahụ o si kidnapping na-apụta nna ọnọdụ ya nwekwa ka ọ dị ọnọdụ ya dịrọ mma na ụkwụ bịa gbubezie ya mgbu ọ ụmụ ife abụcha those things that guy anyị na-ekwu okwu kịta ị na-anya na ndụ ị ga-afụ this guy ka nụsị nwaanyị ọfụ the guy ka nụsị nwaanyị ọfụ nwunye ya mụ nwa o ji nwa n'aka ọkwado ejima ka ọ mụ pịnọ onye eze kwa ejima ka ọ mụ eburu onye eze Jizọs elu ebe a kwụọ almost 100 million onye eze Jizọs eje ebe a kwụọ almost 100 million wee pụta according to ife o kwuru iyetego ọ n'ọnụ ya ka anyị nụrụ ya so ya nwa kwụsị that kind of money pụta bido kwasibekwelu mens na-esikweli ya ọ na-esili mens a na-esili ya ọ na-esili mens a na-esili ya na-ekwu nekwa ego mens a na-ebuteli ya ego orenji enye ọfụma anya ọbụla afụ ya ife abụrụ ile ọbụrụ ọchọ orenji edicha anya ọbụla akọnfam mụọ ya afụgodu na ajọs na-egbu onye oge sinsi na ọ bụrụ na onye a ya na ndị akpa price anakwa mistake ndị a mere ndị a ka ịrapụ ya etego kama ọ na-akwụtara ha nekwa ego na-eyeme agree every month ma bụrụ agreement because ọ ya alụta karịa n'elu ozugbo ọ pụtara n'elu ka ego si aga iyotego ndị mburu a o nwekwa staịlụ nkara akụkwa old style ọ na-akụ old style enwe onye a ga-afụ na abụgodu na oji ya hapụ ya o wee nwa ya na agụ onwe olileanya na-egbu ọ na-adịghị ka ya trak ga-eji apịa ya victim abụgo ya victim kama ihe egbu rapịa ya naba ya jide gị ụgwọ iji nọ mbịa na ịkpọpa dị elu ndị mmadụ sef otu a nọ ọrụ ọbụla kwesịrị ịnọ dijital nwanne ọrụ niile nọ dijital ndị niile na-akwụ ụgwọ fa na IPOB iwe a na-akpọ ya levi ha ụmụ ebe ego a na-akwụ ọ bụrụ online ka a na-eme onwe nke na-anọ n'ụlọ abịa zie ya ezie onwe nke edejere leta na-eme iwe leta online ijekwa ịkwụ ụgwọ kwụọ ya online so ya ka anyị ji nọrọ ebe a na kiba na-agwa ọzọ na-agwa ọ neba anya wee ọ ga-aghọta na from ebe ahụ ọ nọ sef na nwere ike ịbụ a good influencer to ndị nọ n'ebe a nna m
ebe a ka anyị na-eweta ya n'isi njedebe na-esi ya amaala unu mma onye afọ taa si fụ echi try ya ka ị bụrụ a good model in a positive way. Ma ọ bụrụ na anyị chọrọ ka the coming generation dị smarter and brighter than ndị nke kịta. Otherwise the worst case scenario if anyị ga-afụ by then onwe ike anyị nọzi 2060 by 2060 negharị anya ị ga-afụkwa na-enwekwa mugu aka ya enwekwa mugu mgbe ahụ etu esi nwee mugu ọka nkụ na a na-eri ndị mmadụ ya mugu akarịa by then a ga-enwekwa mmụọ mugu ndị dị daft na-adịghị follow up. So nọlụ n'ọfụma nna ikwu ji cheke onwe ọfụma onwe okwu ọgwa anyị ọ bụ na ọ ga na-enye anyị update every month ọgba anyị update ka anyị fụ ife ha menwu maka anyị na-akwadobe ime election next month. Enwere one or two I need efu to convince us aba anyị na-ene gọọmenti anyị ebe niile ajụ oyi nothing enwere ihe na-eme no ongoing project ị na-agba na the whole state onwe ebe ihe afụ project a gwara mmadụ ịwa ọjị welu project ịwa anụ ọjị as gọvanọ were project my own local government onwe project ejide ya nwe nothing agada na-asị anyị 80 km road anakọta akpọ afa nke nna bụ ụzọ ka a na-alụ bịara ịlụ ụzọ anyị na-awa n'ime ọhịa bife ebe a na-awa n'ime ọhịa na asị anyị na-arụrụ ụzọ mgbe ọ bụla 800 km ekwesịrị inwe cassava processing plant na every local government a ga-enwe ya word by word kama ya bụrụ na community a ga-enwere ihe gọọmenti tiri ebe a iwu ka ọ bụ ọsị ya bụrụ na ebe a na-akwọ garị ọ bụrụ gọọmenti tiri ya gọọmenti na-abụfachi ịgbapụ mmiri a na-enyefe enough space ebefe a ga-agbapụ mmiri dọba tank jee na obodo dị iche iche fụ ebe a dọbacha tankị gọọmenti eje lụpụkwa ụlọ generator house ebe echiwe na-apọmpụ mmiri gọọmenti nọ na enye ha ụdị project ha na-enweta nwa na mee. So in things like this too si hapụrụ ya gọọmenti kwesịrị ide etinyesi ihe na community dị iche iche ọ bụrụ project vaji ọ bụrụ that na this whole Fulani issue na be anyị na mere eme ka ezi ebe isi eme ụmụ nwaanyị anyị encourage ọfanachi ya na fam ka ọfa agazina ebe anyị na-eri so ka isi influence anyị ọ bụrụ anyị na-ekwu n'ọnụ ka anyị na-afụ ya na communities anyị na-afụ ife dị anya na-etinyelụ ndị a ife dị ona. O nwere oge bụ na Anambra steeti old Anambra oge gọọmenti bịara na saịdị nke anyị every village nwere ifefa donate to government that time. O nwere village donate General Hospital n'Ọkịja fa wepụtara anifa lụọ the General Hospital hand over to government. O nwere village jee lụọ School of Vocational Studies, School of Agriculture, something like that. Lụọ ya efu their land very vast well onye government. O nwere village jee lụọ school Teachers Training College TTC. That village near for that place mfanwa ji akafa lụọ ya hand over to government. N'Ọkịja ka nna agwago o nwere ndị nke jee lụọ zoo wepụta enough land kụọ onye ọfụma lụọ onye zoo anụmanụ adịdị a people na-abịa ebe ahụ. So etu a ka o si wee mee na different villages n'Ọkịja ndị ọbụla nwee ebe ha lụrụ hand over to government.
gọọmenti nọzie in charge ka e wee na-arụ ọnụ na savisi ndị befa. Onwe ndị nke mgbe 1982 onwere nnukwu tank gọọmenti bịa lụọ n'Ọkịja then very big then. Soro ihe a ka a na-afụ ụbọchị ọ ga-agba onye ọbụla abịa kuru mmiri because ọ da-agba everyday. Ụbọchị ọ ga-agba onye ọbụla abịa kuru mmiri esave ndị mmadụ stress. Now enwere na many boreholes a na-agbapụsị ya na everywhere which is very dangerous. A na-agbapụsị ya na na-eme ife borehole. Obodo dị coordinated ọ gọọmenti na-abịa gbapuo mmiri a see pipe everywhere ka amazia na maintain wee generator na ịgba ihe ha ka a na-ekwu okwu ya. But government is not doing those things. Onye bụ project anyị na-enye na gọọmenti ga-ewelụgasị ya. The school dị kịta na-adịrị enough. Ọ ga-enwe nke gọvanọ nwere ike ime introduce. Ọ bụla a different school from nke anyị nwere na. Imagine ebe enwere school ebe a na-akwa akwa na ndị anụnwa nọ n'Aba fefu senator of akwalụ na-asị gịnị bụ ife a ga-emenwu ya kwa gọvanọ ndị a tiri ya ndị a ga-eje zụọ kafa ma ndị ga-eme nke mgbe ọ ji ụzọ kere abịa Hope Uzodimma sị na ya ga-akpọpụ 4,000 people ka eje mụọ this that. The intention bụ onye mụsị apụta gọọmenti eti ya lụsị vidio na kafa nwee ike na-eproduce ya si na gọọmenti steeti ya tinyere vidio na anya fụsịrị dị ife anwa. This is what we are looking forward to seeing in no distant time because it's very important. Electioneering period ka anyị nọ ka m chetara ya one more time before I shut down. Ngwanụ n'ọlụ na ọfụma Chukwu gozie unu ncha.